Good afternoon, good afternoon, everybody. Anyị zukọta n'ọnụ n'ikem wana afọ ụmụnwaanyị ndị asa na mma na afọ ụmụnwaanyị ndị chapụ ndị kaja in a special and precocious manner na afọ ụmụ nwoke ndị chizuru ndị nze na ọzọ biko tupu ekene m ụnụ aga m ekwukwu okwu ndị ikenye daalụnụ biko Ugwumba na-akpọ m abụọ na echiri m Ugwumba kama na anyị na-emewe ihe mmemme eji asụsụ Igbo eme na TV akpọrọ Ugwumba mana ịkpọzikwa m Ugwumba ana m aza maka onye ji eruru Igbo oge egwuru ya mana ezigbo afọ mbụ Mike Onovo ezigbo onye nna m ukwu bụ Bertrand kpọtara m ebe a mgbe ọ kpọrọ ndị ọgwarị m na nna abịa ifuri ọnụ ihe ọ sịrị m bịa na ndị be ha na-eme ikeji nsị n'ebe ahụ ka ọ magburu n'onwe ya enwere ihe dị mmadụ mma kwụọ ya ụgwọ o ruo erughị ọ narụ wee sị ka m bịarute maka na ote na anyị rigoro ma nkọwa dịka m kwuru afọ mbụ Mike nna mahama afaghị lọtagoro m afọ ya mgbe naanị wa afọ gị ihe nji na-aza Mike bụ na iruo n'eluigwe iwe bụ Chineke nna Chineke ọkpara Chineke mmụọ nsọ onye mbụ bụ angel ụmụ anyị kọrọ n'onwe n'aka ụnụ aga chọọchị ekwe m anya biko ịma na nwere afọ mmadụ ga-abụọ na-aza n'ụwa iwego nsogbu ịbago nsogbu ọredi maka afọ ị na-aza ebi m na Lagos obodo ndị Yoruba ofu enyi nwoke were mgbe aha 1998 enwere ofu nwa agbọghọ onye Yoruba na-adịghị mma mgbe niile ọ na-agakwu ya nso mgbe niile ọ na-agakwu ya nso nsị nwoke m na ọ dịkwa ka uche gị ọ dị ya ọ mkpara akwụ gị chọrọ iburu isi akwụ ọ sị na mmara ya bụ nwata amaka ana na ya bụ nwa duzuru ka eme ekwetarịta ọ gakwuruzie nwata ka eme n'introduction na chọọchị ịgbagoro na chọọchị ị nwere ike ịgakwu ụgwọ onye ọbụla okwu immediately ọ na-erute gakwuru di gị asị ya nne how are you my name is Emeka can I meet you the girl say Tokumbo immediately ọ kpọrọ Tokumbo enyi nwoke tọnụọ say let me answer the pastor ọ pụta nsị gịnị mere ọ sị nke ka a ga-eji bido na izizi ya n'ọwa Tokumbo ebe dị uche asịsị dịkwa ka a ga-eji nụọ Tokumbo ebe ọ bụ na e nwere ụmụaka ndị bụ new chassis so e nwere afọ ọ ga-abụ ị na-aza oge ọ na-enye gị nsogbu mana ihe nji like ya Mike ya maka eme na research fụ na Mike dị mma ị na-anya ndị bụ Mike na-emeta ihe ọfụma mgbe anyị kwere mpe achị na ndị ọcha dị isi na-abụ ka e nwere onye pụtara a na-akpọ Power Mike wee tipụ ndị ọcha mkpọrọ ọkwụrụ n'anya wee ghọọ world champion e nwere onye nke a na-akpọ Mike Tyson ọ na-eti ọkpọ ofu ọkpọ ka emechara mechie ya wee sị na ofu ọkpọ suru mmadụ dịka akpa simenti ọ ndị bụ Mike ihe ha na-eme ịchọọ ndị na-ekpeta chọọchị esigodo n'eluigwe gbadata ịbịa n'ụwa ịchọọ ndị na-ekpeta ọfụma ị ga-akpọ ha Mike biko ọ bụrụ na ị ka na-amụ nwa ịmụọ nke ọzọ ị ka ga-amụ gị taa ọ bụrụ nwoke gụọ ya Mike ọ bụrụ nwaanyị gụọ ya Michaela ofu mmiri nọ n'ite asọ anyị abịa na mmemme a tata ga-adị kaja ọ ga-akpọja biko a na-asị onye ọbụla hazie ntị ya ọfụma kwazie ọfụma ọtụtụ ehi dị iche iche nyere ndụ ha ka ị wee tajuo anụ afọ rijuo rice afọ na mmemme a ebe a abụghị ebe a na-ebu ọnụ afọkwa na ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa onye ọbụla ma ndị oversize ma ndị normal size ma ndị toro ogo ma ndị dị mkpụmkpụ onye ọbụla nọ nnọọ kwadozi ọfụma maka mmemme a ọ ga-aka aka anyị wee na-asị unu dịka unu na-asị anyị nnọọ anyị na-asịkwa unu nnọọ ma na-asị unu biko ihe ọ ga-abụ na anyị ga-eme ntata Jehova were n'ọnọdụ maka inekwu anya ịfụ na nwa dị acha too much mmiri ama nzogbu etu a ka mụ na-esa anya ya tata biko anyị na-asị onye ọbụla nnọọ biko ọ bụrụ na obi dị gị mma ebe ọbụla ị nọ maka ụdị iwe da Chineke nyere anyị n'ụbọchị tata biko kụpụrụ Jizọs aka ama m na ụmụ nwaanyị ga-akụ n'ahụ ụmụ nwoke hoo ha o doro m anya right from time ụmụnne mama biko kụrụ ụmụ nwaanyị ka ụmụ nwaanyị ga-akụ n'ahụ ụmụ nwoke Ikenna daalụ nna m nwaanyị na ha ya akụ na ha ka m gwa gị eziokwu ụmụ nwaanyị bụ the foundation of every church so na ha na-ebu ụzọ mụọ ọnụ ha mụọ ha ga na-eji abụ abụ
na mbụ ana m ekele Olisa dị n'eluigwe onye mere ka anyị niile gbakọta ebe a n'ụbọchị dịka taa n'obi ụtọ n'obi aṅụrị iji wee hụkọrịta nwanne maka na ebe ọbụla udo dị ebe ahụ ịhụnanya na-adị ya ebe udo na ịhụnanya dị ọganihu na-adị ya mere anyị na-enye Chineke ekele na-ekelekwe the chairman of this occasion na-ekele the traditional rulers niile m hụrụ ebe a ana m ahụ eze Ito Oreshen Kingdom ana m ahụkwa eze Obidimma ana m ahụkwa eze Oreshen Kingdom and so many other traditional rulers ana m ekele unu na-ekele ọhaneze niile bere ebe a na-ekele n'ụzọ pụrụ iche ndị okenye ndị akpọ ndị ụmụchukwu na ndị eze niile n'ihi na ụlọ kwadoro n'omenala aka ha n'ala ana m ekelekwa ndị Reverend Fathers ndị clergy iko ka Chineke nọnyere unu n'ihi na unu kwadokwara n'omenala aka ha n'ala okwu ga-ekwu agaghị eto ogologo kama na ihe m na-ekwu ugwu biko si ekwekwara ka omenala laa n'ihi na ihe eji asị ka ndị okenye dịrị iwu ka ụmụaka ghara igbu udele kpọ ya anụ ka ha ghara igbu udele kpọ ya egbe ya mere na omenala agaghị alaala ndị clergy biko unu ekwekwala ka omenala laa ndị eze unu ekwekwala ka omenala laa ana m ekele ndị arọ ndị niile gbakọrọ ebe a taa na mmemme nke a pụrụ iche ehiwere ebe a emere ka m mara na ihe a dị first time a na-eme mmemme a ya bịa wuru oge mmụọ awụ the chairman of Olunuku gọọmenti ya mere ana m asị ikere nke nkewu chairman na nke unu ga-eme n'afọ na-abịa abịa ga-aka nke afọ a mma ana m asịkwa na ụkwụ ọma unu jiri bịa ije a na nke unu ga-eji ala ga-aka ya mma na-asị ka biko ka Chineke nọnyere anyị niile mmadụ niile ewu otu omenala ka a na-eji anọkọrịta ọnụ ya na-eweta udo eweta ịhụnanya onye anyị ji si n'ọga ha n'ala ya mere n'ụzọ pụrụ iche ana m asị unu jidenu unu ji ka Chineke gọzie unu n'aha Jizọs. Ndị eze na-ebe ekelele unu asị m udo dịrị mmadụ niile n'aha Jizọs. Ụbọchị taa ụbọchị ọma ndị Chineke kere sị ka anyị nọ ya n'ime na ndị ọhịa anyị nọ n'ụbọchị nke taa wee na-asị Chineke onye mere ka anyị si ebe dị iche iche were gbakọ ebe a mgbe ọbụla anyị ga-ala ụgbọ anyị ga-eji ala ga-aka ka anyị ga-ega mma n'aha Jizọs. Ihe ọzọ m na-agwa ndị arọ maka o nwere ofu ihe kpọrọ ọkpụrụkpụ nwụrụ n'ime ha nwere ego dị ịhụnanya ebe onwe ha nọ adịga ọbụla ha nọ ha na-adị ugwu azịza maka onye ọbụla jiri agbaji ugwu azịza a ga-agbaji mmiri kedu onye mmiri ugwu azịza ọ ga-agbaji ya ọsịsọ so a na m asị jide dịka ụlọ ji maka ka ụlọ jiri mma udo dịrị mmadụ niile Igwe nke bụ na nne atọ Of the Lord Jesus. Amen. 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 I'm there. I'm going to go as a officer being one. Also, good job. There were a minute. I'm a minute. Good afternoon. I'm going to go to what I can do. Even like that. I'm going to ask you. That's a carbon, what carbon? Only keep one now is more. Now, look at that. I'm not just me. See the one the other. See the hand of every other. I'm assuming no, Amen. Every man love the for 32 years. And today, you more here time. What you have and then make a little lesson organize here. Because as a more, you don't go. I can't let you go to my end. I need to get one guy that gave me a bog. I can't say because I make a little
Julius Nwokolo Achamefogo. Please, I tell the master Julius Nwokolo. From here, maybe he gave a shift to over there. And come on in and it was of because I'm from a Chineke person. A Chineke person, thank you for coming. Because can you know about can you know about His Royal Highness as a Professor Green Onyeka Banwankwo OON Ugwaro as Aramuro Nokibwe local government area. Biko, ekwuru okwu si na obodo ahụ na-enweghị omenala ma obodo ahụ na-apụrụ omenala ha ofuo obodo ahụ efugo ọ maka mkpa omenala dị tụmadị na eze alụ n'onwe ya na-abịa ka nji apụcha ihe niile ekere ndị na-ege nta akụkọ ga-adọta na otu nwoke ahụ a na-akpọ Perikom Okoye ihe mere izu ọgụ mfa Naịjirịa ga-ebido ụlọ abịa na mgbe ekeghị aka anọ nwanne m otubo ọnwụ ihe jidere akarị mana ekwuru biko na ma agwana ụlọ ka m wee kene ndị niile wepụtakwara onwe ha wee hụ na ihe a na ọ gara nke ọma dịka esi mkpe na-ekpere Chineke obie ka a ga-eme ọ bụghị nke anyị mana abụ n'ihe onye isi ụka kwuru na nyanwa kwadoro wee mee ka anyị bịaruo n'udo nyanwa kwadoro ihe nke a ga-eme taa nyanwa akwadokwe na anyị ga-anakwa n'udo nyanwa kwadoro n'uche ka a ga-eme ihe nnọwụ uche ya ka a ga-eme biko udo dị onye ọbụla n'aha Jizọs Kraịst. Amen.
aha m bụ Maazị Chief Bertrand Ndubuisi Okeke Ọchịnagbata. Hey, ihe a wụ Ikeji Cultural Carnival, mmemme ejiri mara ndị arọ gburugburu niile. Ọ mmemme anyị na-eme iji kelee Chineke maka afọ gara aga, afọ ya ubi gara aga, mana ekelezikwa ya na-ayọzikwa ya ka ọ gọzikwe nke na-abịa. Onye bụ mmemme anyị na-eme, so anyị na-eme n'obi aṅụrị n'ikele Chineke n'ime ka ụwa niile bịa soro anyị kelekwa Chineke otu ọ dị. Enwere ọtụtụ ihe mgbagwoju anya dị na mmemme Ikeji unu na-eme. Ọ na-abụ ekwu Ikeji asị na na-eji amara ndị arọ. Mana amaghị m na ndị Ihite Owerri so na ndị arọ. Nwere ike ịkọwara anyị etu o si? Well, anyị wụ ndị arọ nọ n'Ihite Owerri. Ndị arọ nọ the spread gbasara everywhere, ebe niile, mana Ihite Owerri, mana ọchasị atọ wụ Ihite Owerri, Obibi, Ọgba Eruru, even n'ihi ọma. Ndị arọ nọcha, ndị Ọkịja bịakwara ebe a, ndị ihe mbọsị, ndị ihe ala, ebe niile awụ ndị ebe ndị arọ bicha. Okwe ndị bi n'Ọkigwe, ị ga-ahụ Prọfesọ Green Onyeka Nwankwọ OON arọ eze arọ amụrụ, ọ bịachakwara. Ha niile wụ arọ bikechara ebe niile, ma arọ ndị Izọgụ suppose ịbịa ebe a taa, mana ha na-emekwu Ikeji nke ha. So but unfortunately, and ịmakwu na a na-akwa Pericom ma wiki na-abịa abịa, so aka ha juru eju, ha kara ịdakwa ebe a. Ha wụ ụmụnne anyị ndị bi na arọ ndị Izọgụ. So arọ wụ ịnụrụ ihe eze arọ kwuru, ọ sị arọ wụ the same everywhere. Ije America otu arọ Chukwu, ije London otu arọ Chukwu, ije ebe ọbụla ijere m Europe arọ Chukwu. So anyị awụ arọ ndị Ihite Owerri. Anyị na ndị Ihite Owerri otu onye dị mgbe anyị ji biri, anyị niile bikọtara ọnụ, and we just want to, anyị chọrọ ka anyị mee zitekwa ndị be anyị eze anyị na arọ, gwa ya na ụmụnne ya bikwa n'ala Ihite Owerri. Otu omenala a na-eme n'ala ahụ, ndị nwunye anyị jemi mmemme ọ na-ezu oke. Ọ nwụ ihe ndị a mejiri nke ọsọ nye anyị bịara iji ya. The foundation of money in Ihite Owerri na Ojimba family, nna obi sị na anyị na-ejide gị, aka mere ego ndị ọzọ na-ejisi ya. Igwe m na-ekwu eziokwu, this is the foundation of money. Mana nwere ebe ọ nọ Chukwu nọkọta mgbe omume gosiri na ọ dịkwa n'ezighị ebe a. Onweghị onye ga-abịafa abịa. Ebe ndị niile nọ n'Ihite Owerri ha niile bịacha. Onye ọbụla sị na ya bịara abịa, ịma na o nwere ọmahụhụ history, a large sense of history. If you read the brochure, you will see how Arab people came to, and you will also see how other people came to it. Ị ga-ahụ otu ndị ọzọ bikwe n'Ihite Owerri sikwere bịa Ihite Owerri. Ịghọtago, onweghị ndị abịafọ ha abịa, mana akwụkwọ iwu Naịjirịa si mgbe ọbụla ebe ọbụla ibiru ha n'afọ 5 ma afọ 6 karịa, nke iwuzi onye ebe ahụ, o nwere ihe dị ka onye abịara abịa, onye abịara abịa. Ka m ihe ime na ịma ndị arọ ha ada amasị ha ije na-azọ eze asịkwa eze asịrọ, but ha na Chukwu agọzigo ha weta maka azụmahịa. So ebe ọbụla ha nọ ha na-azụ ahịa, Chukwu na-agọzi ha nke ọma. Ha ya ga-eji akpọ ha arụ Oke Igbo. So anyị wee Oke Igbo, ego ihe niile anyị dere na akwụkwọ iji n'aka, ị ga-aghọta ihe mkwuru na anyị wụ ndị arọ Oke Igbo.
iwere nke gị ọ natara chi dịka dị aga m agwa ahụ eziokwu onye ebuwe nke ọ na-eme ọwụ ihe ahụ amara n'oke Igbo na-abịale ime amara n'oke Igbo na-abịa dị na njikere ezigbo mmadụ n'ahụ mgbe ọ bụla wee tie mmadụ etiti ya dọkịta ọwụ ọzọ Igbo ntụkọ ọwụ ọgụgụ ga-agụ ọgụ anyị onye eze bụ igwe ezi ga-adị ọwụ ihe ahụ onye ezi ga-adị liga Yes. Nwanne ya nwụrụ anwụ weyo mụwa na-enye ya ndị wajuwa ya n'uweyo weyo ajụla ya na ọ bụ ọgwụ sere okwe onye ụra anaghị eriri ọnwụ weyo weyo biko mụ na emeka ndị ndị ọzọ biko onye ụra anaghị eriri ọnwụ eji
Eze Naruchukwu, Eze Ibomisi, His Royal Highness Eze Dr. Kanu Kanu, Eze Ibomisi of Aruchukwu Kingdom. Ebe ụmụ arụ na-eme ihe, eze ha kwesịrị ịga. Ihe a na-eme wu Ikeji Carnival. Ụmụ Chukwu. Biko ọ na-abụ akụ ha n'Ikeji elutarụ. Ọ dịkwa nke ọsụsọ ndị arụ na-eme Ikeji. Ndị ọzọ na-eme. Ndị ọzọ na-eme Ikeji, bọzụ Ikeji bidoro n'arụ. Ọ bidoro n'arụ. Mgbakọwatụrụ anyị ihe bụ Ikeji. Ikeji nke mbụ bụ ịhụnanya. Nke abụọ ịbịakọta na-emekọta ihe n'otu. Nke atọ ikpere ekpere ka Chineke ihe a kụrụ n'ugbo ka o mee nke ọma. Aya wụ Ikeji. Ofu ugboro n'afọ ka a na-eme. Ndị arụ yes, Aru had 360 communities outside the Aru Kingdom. 360 communities different. We ayago ndị nọ na America, we ayago Aru London, we do ayago Aru Abeokuta. Just in Nigeria, there are about 360 communities. Aru. If you go to Anambra State, you can get ndị Owu, you can get ndị Ikeriọnwụ, you can get Ajali, you can get ndị Owu, ndị Ọkpalaeze, all Arus. Ihe eji pụrụ iche eji mara Aru nke mbụ bụ na ihe ha hụrụ onwe ha n'anya. Nke abụọ ile ejiji ha eji ha na-abụ ofu. Ị ga-ahụ ọmụ Aru ha yichara. Onye Aru hụrụ onye ọbụla hụrụ ihe ọmụ Aru onye Aru ka ọ bụ. Ndị ode ngo Chineke na onye ihe merie na Aru ebuka. Aru ebuka. Ịbịa n'Imo Steeti enwere Aru ndị Izọgụ. Nwee Aru amụrọ. Otu nwoke a na-anụ aha ya. Perikom Okoye. Ọ bụ onye Aru. A na-akwado unu akwụ ya. Ọ nwanne nwoke ka ọ mana ka o si jide ka o si dị mkpa. Ka m si chọọ isi kwado ihe a. Eze Aru bịara zitere mmadụ zie m ozi dị iche sị ka m bịa wee kwagido ihe a. Ọ kpata m ji hapụcha ihe dịrị nnu na nkwado niile a na-akwado maka ime unu akwa Perikom wee sị ka m bịa maka na ọ dị mkpa.
ala mmụọ ya nwakwa ndị ọgọ ụmụnne ọnwa ọgbata ọlụọ nke izizi anyị na-ekele gị Chief Mike Ezeanya Thank you so much. Thank you so much. I make a little those again about that. Ona vale Allah, moyo mwa. Ọhaneze ekene m unu ekene dịka anyị si kwu ibe a Chukwu mmeri ka unu bịa ibe a n'udo akwadogori na unu ya nakwa n'udo ọ ga-agọzi unu mee ka ọrụ nke unu na-arụ na-agawaga n'ihu dịka m siri kwu a na-esi n'unu adị mma wee pụwa ezi mana akụrụ unu ọ ya nke tọrọ atọ biko jisi n'ike
Ikeji soro nwere ya Ikeji and amami yes onwe ndị ọzọ na-eme Ikeji ọ dara n'arọ ndị ọzọ na-eme onye ọbụla na-eme Ikeji ma na o nwere link with arọ o nwere otu ya na arọ siri gbakwide so ihe eji mara ndị arọ wụ Ikeji and ha ndị arọ wụ ha wụ ndị na-emebi azụ ahịa ofuma arọ bidoro business iji ego wee na-eme business ya na-emebu before wo trade by barter ọ ndị arọ bidoro wetara ego ayọrị ị na-aghọta ihe na-ekwu ego ayọrị arọ eweta ego ayọrị ha ewere weta ego before ịkpọrọ ego ji ahịa ijerusie enye gị ọkụkọ trade by barter but ndị arọ asị mba onye weta ego nyinye ego ayọrị i were mee ihe from ego ayọrị ndị ọcha mgbe ha bịara na Nigeria they discovered that Arab people are very, very important. They use them. And most professors and the highly educated people in the government, most of them, you can't do 10, Arab people, they are about 8. Yes. And I go pieces. They were. I see
Mụ Chief Mike Ezanya, Ọgbata Ọlụọ 1 of Itowere n'aha Echimechi, President General of Itowere Autonomous Community. Ofu village na ime Itowere. Mere organize a cultural festival. Nke a na-akpọ Ikeji. Ikeji bụ omenala ọkpụtọrọkpụ dịrị mgbe gboo a na-anụ anụ. Mana akwụkwa part of Arọ Chukwu bi n'obodo a. Nke anyị na ha biko wụrụ ụmụnne kemgbe ụwa bidoro. Urukweta ha cheta na nwere omenala ha na-emis. Si n'ebe ha siri migrate to this land were bido. Ewere asị taa na a ga-eme ka ọ mara maka ụmụaka ama ihe a na-ekwu. Maka na asị na enwe ọwụrụ na okenye anọghị n'ụlọ ụmụaka ejide udele rie si na ọwụ anụ. Ọ ya ka ha ji bido taa si na ka ha kọrọ ụmụ ha na o nwere cultural festival a na-eme ejiri mara Arọ. A na-akpọ Ikeji sọm na-agba ọzọ si mba ọwụ Ikeji nke a na-anụ mba na ọwụ ihe ọgọ mmụọ. Ikeji awụzi ihe ọgọ mmụọ. Emene na America, mee na London, mee na ebe niile dị iche iche, Paris. O nwere mgbe mmere attend nke America na New York many years ago. Mgbe ahụ echedebeghị ha ga-eme nke today. Onye Arọ ha na-enwe ezigbo mmekọrịta n'onwe ha. Ịhụnanya dị n'etiti ha. Nke ọwụ na ịhụrụ onye Arọ ị ga-ahụkwa nwanne ya. Ọ ga-anabatakwa ya na-egbughị oge. So ihe ejiri mara ha mgbe mbụ n'obodo a ịhụ onye ọwụna kere George asịghị na onye asị Arọ. Maka ha awụ ndị bidoro ị na-emekọrịta ịzụ ahịa with ndị ọcha. As a President General agwakwana m ndị villages ọzọ nọ na Itowere si ha bụrụ eli from the Arọ people. O nwere omenala nke eji mara si village dị iche iche. 15 villages nọ na Itowere with different culture, different dance group, different attire, different culture. Ha kpọlitekwe mmụọ ha wepụtakwe culture nke ha ka anyị sorokwe ha celebrate ka ụmụ ha marakwa na o nwere ihe ọkpụtọrọkpụ ha nwere. Maka na mgbe o nwere anyị na-agba Ayarago na Itowere ugbu a Ayarago adịzi. Ayarago winuru award na Eastern Nigeria na o si n'obodo a. Mana ihe ọkpụtọrọkpụ ha hapụrụ anyị eleghara na anyị amazi ebe ekwe na o ji ha na ihe ha ji akụ egwu ahụ dị ugbu a. So anyị ga-apụtara ya laghachi azụ, and going back to your culture is going back to nature. Ị na-practice ya culture ị ga-adị ka ukwu azịza ehekọtara ọnụ. Maka na ihu onye Igbo o nwere experience nwere na comedian nọ na America a nọ na-eme. So mmadụ agacha ga izicha onwe ya na-apụta nwamma na-achọ ịma ya aka n'akpa wepụta egbe si man come on search yourself. Otie ala Owere ọsị ibu ya onye Igbo. Why are you speaking America? Ọ chagharịa pụọ that time all culture and language savory. Ọsị ọsị ala Owere iburu onye Igbo bịakwa na-asụ English in America ya. He left. So that's why your culture will always save you. Ihe kpọtara anyị ebe a taa bụ Ikeji nke kpọtụrụ akpọtụ n'ala obi ọchasị atọ niile anyị mere taa. Ọ bụ ihe kpọtara anyị ncha Arọ taa n'ebe a na Arọ Itowere anyị nọ tata. Ọ ihe kpọtara anyị ebe a. Ọ nke izizi obi atọgbuo m n'ụtọ. Ekwesịghị m ịnọ ebe a tata but emechara m nọrọ ya obi niile bụ sọ aṅụrị na Ikeji niile emere ya ọga nke ọma ya na ndị na-atụbara anya nna ahụbeghị mbụ ụhụtara taa dịka eze Arọ na ndị eze ndị ọzọ dị iche iche nọkwa na Arọ bịakwara. O gosipụtara na ihe anyị mere taa kpọtụrụ akpọtụ, anyị ọ ga-emekwa ka ndị obibi ọchasị ndị anyị bi n'ala ha kwanyekwara anyị nwanwụ ndị Arọ ugwu. Ebe ọ bụla ahụrụ anyị ha ga na-ekpupụrụ anyị Thank you.
Ekelele Chineke ọnọdụ ọma na ohere gonyere anyị emeghị nlele taa n'ọṅụ na obiọma na ịhụnanya ya yi otu n'aha Jizọs. Ndị niile gbara egwu, ndị niile rụọ ndụ iche, ụlọ niile ewuruchara ahụ kama ebe a na-enwe ọtọmọ siri dị ihe ọmụme mmịga ndị gbara fesa ọrụ ha akara mee ndị gbara sekọnd ọrụ ha akara mee ndị ọrụ kama na ihe mmịga were ha afọ ọzọ ndị emerite n'aha Jizọs. Anyị kwuo ụzọ ga na-asị anyị adịghị na njedebe anyị niile ga-alụchaba anyị n'udo na ọṅụ n'aha Jizọs. Ezinụlọ anyị hapụrụ mgbe anyị alachị ya a ga-ezu oke mara dị nwa n'aha Jizọs. Ana m asị ndị egwu onyonyo eso were bịa nwere ihe nrite nke izizi asị m unu jisi n'ike afọ ọzọ unu ga-emekwa ebe ahụ n'aha Jizọs. Ọ ga-adịrị m mma o. Udo dịrị gị. Abụ m His Royal Majesty Eze-Igwe Ujumar James Wizo Ezereọha nke ịnọ obi nke 19 Ito Owerri Ancient Kingdom and onye isi Osu clan Osu ala mmiri. Ihe ọbụla mere anwụ ji gbawa ọsọ ehihie ọ bụghị obere ihe. Gịnị pụtara onye eze ebe a? Ihe pụtara onye eze wụ ihe gbasara onye eze maka onye eze ọbụla wụ onye nchekwa omenala na ọdịnala obodo ya wụ mgbe ndị arọ ụmụnne anyị ha biri Ito Owerri si na ha chọrọ ime omenala ejiri mara ha o wụ ihe kwesịrị ekwesị na ihe ziri ezi na ozi eze ya pụta nọnyere ha wee hụ na ọ gara nke ọma. Aga m asị gị na arọ biwere na Ito Owerri karịa ihe afọ narị abụọ arọ jiri biwe na Ito Owerri ha na ndị Ito Owerri nwere ọgbụgba ndụ anyị agaghị emeghị ihe ọjọọ ha agaghị eme anyị ihe ọjọọ anyị na ha nwere ọgbụgba ndụ tutu ha bịa anyị na ha ebiri onye sị na ya mahụ na arọ biri Ito Owerri ịma na ọghọta ahụ ihe a na-ekwu maka Ito Owerri chekwawara ha ndị arọ nle biri Ito Owerri nwere ọganihu ha nwere ngọzi ha nwere afọ ọma Chineke nọnyere ha o nweghị ihe dị mma a na-enwe n'ụwa ha enwetabeghị n'Ito Owerri ote na anyị na ha jiri biwa abịakwa na arọ niile bi n'ụwa niile ha nwere nghọta ịhụnanya na ọganihu maka na ha so na ndị izizi ụzọ nabata ọmụmụ ndị ọcha na ụka ha bụ ndị izizi so nabata ya na ala Igbo niile na mba niile ha nọ kpatara ha jiri gaa n'ihe mmụta na ofufe nke Chineke etu aka ọ dị. Ihe dịrị iche eji mara ha wụ na dịka otu ha siri wụrụ ndị njem anaghị ha ekebọ ha bisasịrị na mba niile karịa ndị ọzọ ibe ha nụkwana ha na-erubere isi n'obodo ha nọ na-asọpụrụ ha na-edebe iwu na-agba mbọ ewu mmadụ ọwụhụ mmadụ ha na-agba mbọ ịba uru gosi na ha wụ ndị Chineke gọziri agọzi ọ ihe ejiri mara ha. Ekelere m ndị niile Chineke nyere ohere ọma ịbịa taa gbara anya ha Ekeresimesi maka ụdị a emebeghị na Ito Owerri mbụ a na-ekpezi ekpere ka ọ na-eme mgbe niile ka ndị ga-amanụ mara ndị ga-amụtakwu ya na-amụtakwu ihe taa onye sị na amụtaghị ihe onye sị na anụghị ihe ọhụrụ onye gelege ana m ekele ndị niile bịara nọnyere anyị ndị arụsị obodo niile dị iche iche ndị enyi anyị ndị ikwu anyị ndị gọọmenti ndị ọchịchị ndị ọrụ oyibo ndị na-azụ ahịa bịa nọnyere anyị Chineke gọzie ha Chineke duwe ha ihe ha niile ha mefuru taa tutu ọ na-eru izu ụka ọzọ Chineke kwuo ha majikwu maji n'aha Jizọs. Anyị ekele ndị ọbụla bịara ihe ya igwe ekele ndị ọbụla
ga-adịrị unu mma anyị na-akwalitezi maazị ha ga-adị otu anyị na-ekpere mmechi biko ha ga-adị obi etu anyị na-ekpere mmechi biko chiazụ ka anyị na-ekpere anyị na-ekpere ụmụ okorobịa Aruakibo, Mamman! Aruakibo, Mamman! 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 Iboribo, Mamman! Lambo dịka ndị nwe na ndị nwe siri kere nwoke na nwanyị bụ ndị bịa mee ka ụbọchị dịka taa wee dị anyị chọrọ ka anyị kelee tupu oke abịa maka na ha ghara isi mkpụrụ aka gbaa gbọm ụmụ Chukwu a na-ekwu okwu ha gbara ụmụ Izrel ya mere gị bụ dike nke nna anyị Abraham, Isaac na Jacob bụ onye oke mgbe ebi ụbọchị dị ka taa na mmemme a na-eme ugbu a n'obodo Ijipt ndị Izrel si n'obodo Ijipt pụta n'aka Fero nwere onwe ha dịka a na-eme ncheta nwere onwe ha n'ụbọchị taa ụmụ Chukwu n'ebe niile ha nọ nwere onwe ha na mmụọ nwere onwe ha na mmadụ ka a tọọ ha na-abụ mmụọ tọọ ha na-abụ mmadụ ebe atọ bụ ndị nna nna anyị ha na-abụ Fero ka a tọọ ụmụ Chukwu n'ebe niile ha nọ ụwa niile gburugburu ya mere nne anyị dịka anyị na-eku n'ije ndị niile kwanye n'ije ala ụbọchị taa ndị na-eme ka mmemme anyị gaa nke ọma ozi ha ọbụla maka ha gozie ihe akpati ihe nwenwe gozie ọbụla maka ha ka ebube gị kpuchie ha wechi ya ihe niile ka ha mefu n'ebe niile n'ụzọ niile dị iche iche ike nu amamihe na nghọta n'ebe o si pụọ wechi ya ka ebube gị wee duo dịghị n'anụ ụlọ ha dị iche iche ndị ga-anụ ọrụ ndị ga-anụ Igbo ego aka enwe mkpọbi ụkwụ ego aka enwe nsọ maọbụ n'aka dị maọbụ n'aka ekpe ka udo gị nke kacha uche niile na amamihe niile wee chekwa dị ugbu a ruo mgbe niile bi